Ndị ji otu afọ were fe ala nna anyị ngalaba nke Anambra steeti emeriwego mmemme igosigo na oluo na okpukpu afọ 5 ha nọ n'ịdị n'otu nakwa ọnọdụ ọganiru n'ala anyị bụ Nigeria. Ya bụ mmemme were ọnọdụ na Archbishop ka na-ene Albert Obiefu na Retreat Center Ọkpụnọ. Ndị NYSC ndị ọlụ ha ndị ji otu afọ were fe ala nna anyị nọkwa n'oge a wee nye ihe nlite award bụ nke ha nyere ndị dịgasị iche iche na ndị metere nke ọma. Njideka Okoye n'ebe a wetara anyị ozi a ka anyị sonyere ya. Ya bụ nzere nkwanye ugwu bịara na ogogo 5 nke gụnyere local gọọmenti ka mee nke ọma n'ihe gbasara NYSC nke gara onye isi oche nchere oge okpuru ọchịchị Anambra East Dọkịnta Anselm Ọnụọra. Obodo mekarịchara nke ọma n'ihe gbasara NYSC gara ndị obodo nri ndị ụlọọlụ ka nekọta ndị NYSC anya n'inye ọlụ nke gara Solution Model Secondary School Mgbakwụ. Onye nke jere ozi nọtekarịrị aka na NYSC nke gara onye coordinator NYSC Anambra State Oriakụ Blessing Iruma ya nakwa onye ọlụ kacha mee nke ọma na NYSC nke gara Oriakụ Etel Kwazu. N'oge ya bụ mmemme ka onye coordinator NYSC Anambra State Oriakụ Blessing Iruma kọwara na ya bụ onyinye nkwanye ugwu bụ iji wee gbaa ume kwalite mmụọ ma ndị enyere ya bụ nkwanye ugwu na ndị ọzọ iji wee nwee oko ha n'ọdịnihu n'ịlụ ọlụ. Ya bụ onye NYSC coordinator kọwara na ha nwere omenala ịkwụ ụgwọ ọrụ nye ndị mekarịchasịrị nke ọma ma kwupụta na onye isi ala President Muhammadu Buhari n'izuụka gara aga nyere ndị ji otu afọ efe ala nna ha mmadụ 60 nkwanye ugwu bụ nke gụnyere inye ọlụ ozigbo nakwa inye agụmakwụkwọ n'efu na mba ofesi. O kenere President Buhari otu o si chọpụta na ọ dị mkpa icheta ma nyekwa nzere nkwanye ugwu a nyegara ndị a ji otu afọ efe ala nna ha mere nke ọma. Ndị a natara nzere nkwanye ugwu a n'okwu ha kenere ndị NYSC otu ha si chọpụta na ha ruru nkwanye ugwu a, kenekwa Gọvanọ Chukwuma Soludo ma kọwaa na ha nwere ike ịrụpụta ọrụ ndị a eji wee nye ha nkwanye ugwu a bụ site na enyemaka Gọvanọ Soludo na-enyere ndị obodo ha, ụlọ akwụkwọ ha nakwa ya bụ amụma NYSC ma kwee nkwa na ha ga-alụ ọlụ gaa n'ihu. N'okwu ha ka onye isi oche nke ya bụ mmemme ma bụrụkwa onye isi oche Koren na Anambra State Engineer Victor Meju nakwa onye isi oche Asatu ngalaba ndị ntorobịa Comrade Ken Okoli toro ndị NYSC nke Anambra ma kọwaa na ije ozi nke ya bụ amụma nyere mwulite ịdị n'otu nakwa mmepe ala anyị abụghị nke a ga-elefere anya. Ịgba egwu pụrụ iche nke ndị NYSC bụ ihe pụtara ihe n'oge ya bụ mmemme. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.